Ụmụnne m, ọ na-anụkwa nụ Chineke nọ na-anụkwa. Onye a gwara nụrụ ụwa na anyị nọ n'ime ya na-ede ya n'ihu. Otu nwanne anyị nwaanyị kpọrọ m, o rubeghị 4 hours, o kpọrọ m, ọ sị m nwaanyị mba nọ mza na Satọde ka mmadụ ga-akpọ ya ga Cross River, na ya ga-ama ego okwu ebe ya na-ama ebe mbụ, na ya ga-aga ebe ya na-agabe mbụ, na ya ga-aga ihe ya na-anọ na ntị ihu agbara enwe ewere bụ ụkwụ ụtọ ezuru gaa na ke dibịa, mana Satọde ka ya ga-aga na ke dibịa and ya ga-eme ihe ntị ga-anọ so wuruwuruwuru. M sị nne ọgịnị ya akpọghị gị n'akwa ụmụnne m ya ebegebegebe ya akpọ ugele ya sị m na ezi enyi ya her best friend ya na-ewetara mata ya relationship of 6 years ya amahụ that na enwere ihe jikọrọ enyi ya nwoke na her best friend. All this ga-ewe onye ya na-akọrọ ihe niile, all this ga-ewe onye ma maka ije ya na enyi ya nwoke. O ruo last year eme ya poison, a na-agwa ya that na onye mere ihe nọ na ọ nọ ya nso, all this ga-ebu ya so ya na-agagharị ga everywhere ga achọga solution. Adanne ya gwa ya si ya na ya stay away from this girl, na otu ọ mara mma otu ya mara mma wee kara enyi ya nwaanyị a, na ha na-aga n'ụzọ attraction ọ ga na-enwe, attention ọ ga na-enweta, aga na-adị this girl mma n'obi. Gị na onye ịka mma by far ịkwụrụ a na-ahụ dị ya anya sef imerụ dịka onye enyi, ọ ga one way or the other obi aga na-arụkwa ya, mana ọ na-eji n'ihu this girl na ihe Adanne na-ekwu mana ya ekweghị. This girl mee apịa na ka ya wee ezigbo mmadụ, nwaanyị mba nnọọ mza ayama na ọnwa na ogbuge ya amaghị na all this girl gbuge na mmanụ taa ya na-agwa m ihe n'ugbo ya na kụrụ m na enyi ya nwoke relationship of 6 years ya na this girl dịrị enyi ya nwoke ime, na o shile n'azụ ya gaa hụ ndị nwe ya na village ha, na this girl a block ole gwa that na enwe onye ga-echenji destiny ibe na ọhịa ọ gwara ya na nwaanyị mba nọ ya ga-agha na ya agha ya nwụọ, na ugbu a ka o doro anya na ọnwa mere ya poison ya mere ya n'ụkwụ, na ugbu a ka o doro ya anya ihe na Adanne ya na-ekwu na enyi ya nwoke na ifu ndụ na this guy na-eme ka ọ like the girl. Emechakwa gwa ya sị na ya like cha hote ọ dị ka enyi ya nwoke adịghị comfortable with her, na ka ha hụ nwa mgbe ọbụla ọ na-anọ ya ọ ya pụta ya amahụ that na ya nwere ihe jikọrọ enyi ya nwoke 6 years na nwaanyị mba nọ ya 6 years ka a na-ekwu okwu ya 6 good years. Na o wuru na o ji ọgwụ onye nwere mind mee mmadụ poison n'ọwa wụhụ dibịa na-agwọ ọgwụ, wuru na o ji ọgwụ jide the boy ya amaghị otu o si nweta this boy na net ya, ka plan nwara ya na this boy plan nwara na ọ ga-abịa n'ụlọ ha nọgidezie ya pause all of a sudden ọ sị ya na ya need a small break, ya need time, ya need ịkpakọ isi ya ọnụ. Information ya na-enweta na awụ na enyi ya nwaanyị dị ime na nwaanyị mba nnọ na ụwa ga n'olu ya na Facebook jigere ịgba into 2 na ya ga-ebulu everywhere, na ihe ya ga-emecha isi ya na-aga ọga with it. Hey ụmụnne m si ya chekwe nne m chere ka mụ na ṅụkwuo first wetugodo obi ya kwụpụ n'ọkụ sị m na ya ga-akpagharị m. Ụmụnne m, by God's grace enweta m shi nweta n'ihe echi, because agwara m ya na aga m akpọ ya echi na mụ na ya ga-ekwu ya sị m oke. Ihe m si m jiri gbara bịa ugbu a na-ewu ka mmatụ mbembe okwe m ịdị m were oso were ije sị ma bịa gbotowara ụnụ kelee na Chineke nna mekwere m n'ebere nwa ka ya nọ ihe m na-aga ịgwa ya. Chineke mekwere m ebere nwa ka ewetulata obi echi mụ na ya ga-ekwu enwekwa ihe kputere n'okwu nụ aga m eme ka ụnụ mara echi ma nwanne echi otu nwa ka ụdịka akwụkwọ obega ọkwanụ mmadụ mere ibe ya ọ mmadụ ka a na-arịa mmadụ ka a na-arịa chai. Chineke bi n'eluigwe obi wa akpa asị na anya na-ahụ ihe obi na-eche, enwe onye ga-eme mistake. Ụfọdụ ndị nọ n'ili taa ga-anọ n'ili ha nọ ebe ahụ eme gịnị. Many people ndị niile nwụrụ taa echefuo ha ọwụ this type of trust. Mmadụ iwere ekwensu dewe n'akụkụ ya, were ekwensu dewe n'akụkụ ya, ya ekwensu esoro ya a na-achọ solution mgbe ya wee ekwensu strikere ya nyụrụ ya eso etugo onye nyụrụ etugo ihe shigenụ ụna na-ahụ. Ụmụnne m ogene wu this thing ọ bụrụ na oge na Adanne ya ntị akwasị ihe nwata nọ na guzoro otu ahụ ga oke na-eme n'oru ala ọ hụchagwune ihe nkata hụrụ agboga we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  atụrụ si ahụchagwune eme
atụrụ nwa kpụrụ otu nga ahụchago na ya tagburu ya ọnụ mee ya ka nkịta hụrụ agbo ihe ọ pụtara wụ ndị ochi agaje n'abalị awụwaje n'abalị atụrụ hụrụ ha mee nkịta na-agbo ihe nkịta gbogo atụrụ ahụgwene adanne ya ahụchagwene ihe na gwa ya dịka nwanne mmadụ o ji ya emere okwu ịnụ nga na ugbu a ekwu ị ga-anụ mmadụ gwatọ ha gị tidere oche ihe a onye ahụ gwara ṅụ ya wụrụ ihe for your own benefit ị gaghị anọrọ gị were trust onye oh no ọ mmadụ mere ibe ya o na ya journey ya ije to cross river na ya perfect channel na mmadụ ga-anwụ mmadụ ọkwa go mere ihe ugbo mee ihe ọ ga-emecha echi ya regret wa ụmụnne m Chineke nna mekwere mebere ya this lady ewetu obi ụdịka akwa obere kem ọ sị ya chọchọrọ onye ga-akụrụ ihe n'ugbo ya adanne ya amaghị ihe na-eji aga ịgwa adanne ya destin na nwanyị mba nnọọ na ya dị broken na nwanyị mba nnọọ mmadụ ka a na-arịa chai mmadụ ka a na-arịa mmadụ ka a na-arịa mgbe niile ọ gịnị wụ ihe ka ugbo nwere obi mmadụ jọrọ njọ dị otu na-akọ akụkọ destiny na enweghị echenji destiny ibe ya true enweghị echenji destiny ibe ya enweghị echenji destiny ibe ya wụrụkwa na ọwụ in fact amamotemshi ụchụ ya wụrụkwa ụchụ nọ n'ime this girl ka o buru enweghị echenji destiny ibe enweghị onye ga-echenji destiny ya ọ ga-agụrụ ihe ọhụrụ ụdịka obi ọjọọ nwere enyi ya nwaanyị ọ ga-erute ya kama ga-eso ya